Nwunye aka na-achị Anambra Steeti bụ Oriakụ Nonye Soludo agbapego otu agadaga makpọrọkpọ ihe ahụike bụ ọpụrụiche n'ogige ụlọọgwụ Ohaneze nke dị n'Ọnịcha. Ndị jikọrọ aka ọnụ wee rụọ ya bụ agadaga akụrụngwa bụ ụlọọrụ Total Energies Upstream Nigeria Limited, ụlọọrụ NNPC nakwazi ụlọọrụ ndị ọzọ ha abụọ nọ wee na-ejikọ aka n'ọrụ a. Daniel Ezigwe nọ oge mmemme a na-ewere ọnọdụ ka ọ kọtọpụrụ gị akụkọ a n'uju. Igwe mammography bụ nke eji eme nchọpụta gbasara ọya ara ụmụ nwaanyị dị iche iche, ọkachasị ọya ogbu na nwayọ akpọrọ kansa. Ya bụ igwe nke adụnyere ọhụụ na General Hospital nke dị n'Ọnịcha bụ nke nwere ike ime nyocha ihe ruru ọnụọgụ mmadụ 102 ka ọ na-agbahepụ ya bụ ụlọ. Ka Oriakụ Soludo nke onye nọchitere anya bụ kọmishọna ahụ maka ahụike na Anambra Steeti, Dr. Afam Obidike, nọrọ wee kọwaa na ya bụ ụlọ nchọpụta bụ nke ga-enye aka ịgwọ otu n'ime ọya kacha egbu ụmụ nwaanyị n'ala Naịjirịa. Nwunye akanachi steeti a, onye anọrọ n'oge gara aga wee tie cervical cancer champion, bụ onye kọwaa na ya bụ ụlọ bụ nke ọnụego a ga-eji na-enwe nyocha na ya ga-epe mpe, ebe ọ kpọkuru ụmụ nwaanyị dị iche iche ka ha bụrụ ndị ga na-abịa na ebe ahụ ma lotekwara ha na ọ dị mkpa na achọpụtara ya bụ ọya n'oge maka ọgwụgwọ ya. Ọ nọkwara wee too ụlọ ọrụ Total Energies, NNPC nakwa ndị ọzọ maka ya bụ amụma nke ọ kọwara na a ga-agba mbọ ịhụ na edokwara ya ọhụma. N'okwu ya ka onye General Manager Corporate Social Responsibility Total Energies EP Nigeria, Oriakụ Kenechi Esomoju, onye sonyekwara na ya bụ mmemme site na igwe mkparịta ụka Zoom, nọrọ wee kọwaa na ya bụ amụma bụ nke ga-enyere aka ịhụ na ewepụrụ ọnwụ ụmụaka na ụmụ nwaanyị nakwa ihe ndị ọzọ dị iche iche dịka o si wee dị na ntụziaka nke United Nations gbadoro ọkpa na Sustainable Development Goals nke afọ 2030. Onye Chief Medical Director nke ụlọọgwụ General Hospital Onitsha, Dr. Ebelechukwu Anugwu, n'okwu ya nọrọ wee kọwaa na gọọmenti Anambra Steeti na-agba mbọ pụrụ iche ịhụ na enwere ezi ohere nke ga-eme na ọnọdụ ahụike nke ndị mmadụ na steeti a bụ nke ga-abụ ịgba, nke mere na ndị otu dị iche iche si na mba ụwa na-abịa na-eweta enyemaka nke ha site na ụlọọgwụ General Hospital Onitsha. Abụ m Daniel Ezigwe.